ife mme ka ihe na-akpọzi m nna ngị ko na-ajụ asakirifo mme ọ na ọmarụ na-ara ekwo kilikili n'ọwale ma gịnị ọ mara na-ara ekwo kilikili n'ọwale gịnị ewesiwu mi bụ na ọ na-esiwo ọwale nwa na-amụkwa amụ ya ọ na-ayị ala You can be prosecuted for that. oke ife na-ewute gị bụ na ana m achị ọchị ekele gwa m na nkwụwalị akwa igbo sube You can be prosecuted for that. unu kwesịrị ịma na ebe a ndụ unu aga na unu ga na-atachi wewe so ihe ọ bụla m na-eme unu na-asọpọtụ m Chinedu Ivatụ onye akpọrọ anyị Edu Maintain 2021 ọ sị anyị tụọ down onye ọbụla ga-ele onye ọbụla ga-anwụ mana unu kwesịrị kwa ịma ka esi eje di a ịghọtago n'ebe ọ ya adịnwe eme bụ n'iru anyị ka anyị na-aga ịghọtago so ife nchọ ịgwa gị na edikwa ọcha because ife iji abụrụ ije ya abụ na-aga ekwe n'ọkara tụle ka edikwa ọcha kemgbe ime las nyawo nwanne ọ bụrụ na ana m atụ gị egwu mana mma emegala mma ego ọsọ ọjị eti ọsọ ọjị na-akpa wee soro m jita kemgbe ime las kịta ka anyị nwa ya si ya nkịta ka ego anyị si ya dị ga anya gosiri na emego gị bandị obi masị anyị je dia o nwere ike elusie di sef imebiela ndị mmadụ ife so ịmasị anyị je tekwe dị god bandị over so ihe eme gịnị onye amasị anyị ji ọkwọkwụ nwoke ihe agwa na amasị anyị ji so ya nọ bench ọ bụ na anyị jesi ya pụta ya egwu ebe enwetali ukwu ebi bikọs afọ m ndị ya na-adị ije nwee wel ọ dị gị na arụ na afọ m ya Venne sole ya bulu. Me jie. Kama ntinyo so jina pa.